Kedu maka ife ị ga-ekwu maka ndị na-ada anata ụlọ enwere ụlọ ịnata ụlọ balụ na ndụ nwatakịrị bụ onye Igbo anọgide na Disemba na Ista na ụlọ nwee ndị na-atụ ụjọ si na ana ụlọ egbu eva enyefa nsị enyefa nke ụdị ya adịcha ala onwe ndị akpara ọra n'isi onwego ndị esuru iji mmanụ n'opu n'isi mana gbakọkwa wepụ na-enenekwa ndị anwa anya mmakwara na nkụ ịkpalụ n'ọkọchị ka ị ga-anya n'udu mmiri ya bụ ịchọzi ịnụ kedu obodo enwero nsogbu kịta achọ m ka ịgwa m nene ndị Israel ndị Israel ka m fụrụ na-abụ mgbe aha ipelụ mpe anyị bịa Abakaliki o nwere ndị Israel na-alụ ọrụ kwarị na Abakaliki mgbe ahụ onwe war dị den ha ncha na-agbanaga na obodo fa na a na-anụ agha ka ha jee defend their country. Ị na-agbazi ka onye rụọ ọrụ dị n'ebe a ọ bụrụ na ịjụ na nwa gị ama nsọ Igbo oke ijukwuo na unu ama ndị na-anata n'alawa otu ibiri ebe anwa nsogbu adịghị ọkụ ya mgbe i ruo na nka ifefe ime onwe gị ọ na nka ka ị ga-asịzi ụmụazị anwa bịa ka unu na ọ sị gị mba n'alawa otu you can go mommy you can go I don't belong there and she doesn't belong there that's the truth. Nene ka ha ncha niile na-ata aka n'ọnụ bụ ndị a du ụmụ ha ji obodo oyibo si na ha ga na-eme alawa otu o nwere ihe bụ njirimara ndị o nwere okwu ndị Igbo na-ekwu ịzụcha nwa ma azụ oke insurance company ndị Igbo bụ gịnị ụmụfa ị na-azụ nwa gị ị na-amgbe nwa gị a na-ene n'otu isi nefie nne nke gị nefie nna gị ị na-edugharị ha aka nka ijedute ha a na-ekwu ịnọnyelụfa anyị nwere ụdị a bekee na-eme onye katatu obere nke buru egwom wom opipu so obe ebe anwa ikwu ama nnọ ibe ama nnọ ọ ya nọ ebe anwa arụ na-anwụgodie ndị o nwere ebe ha si wee pụta bụ ndị ị ga-anọnyere ya ọ na-atazi ịgọ iwu a na-ewu ya ọ ga-alụ gị mma na ibidoro ụtụtụ maka na ife onye li ka ọ na-ama ka o si atọ and ibikata n'obodo mmadụ ị ya anata be nna gị nka luo ịnakwutebe anyị gwili ka igwe ilo na-echu unu ọdọ yewu anyị dọsa so ọ kalụ gị mma na ị nọ mee ka ụmụazị a na-eru ụlọ maka nka gị obodo ndị obodo a niile ka ọ na-abụ mgbe oge ruru ụmụazị asị na ambisi akpọta gị ndị social workers a na-ebugharị gị mana ịma na be anyị ịnefere nne gị eji ekọgide gị ọnụ kọlụ ya banye n'ụmụ gị nekwe nke anụ nwa nne ya na nna ya agụụ gbugidere ha nwụọ ị gaghị esi na ya pụta family system anyị bụ onwero ndị ị ga-eji wee tụnyere ya Africa nwe family system ịbịa na dị Africa ndị ka na-sustain bụ ndị Igbo ọnụ Igbo ka ofu onye ga-emeta ife onwe ife mmekịta dị njọ a ga-eji ya ka onye ufumọnụ a ga-eji ya kọ onye ufumọnụ onye ufuma nwere ike mụ na ya funuru ofu ụbọchị ọ na ana Igbo ka eji ihe mmadụ metara aka ụmụnne ya ọnụ ọ na ana Igbo ka ọ ga-abụ ihe na-esiri gị mmadụ ike ihe na-esiri m ike kịta mbịakwute gị si gị biko nyanụ m ọ bụrụ na ụmụ ọgaranya nọ na be anyị ịfalụ fon ikpọ ọgaranya ahụ esi ọkwa nwanne gị Ify Obinabo na aja ayọ ali ego si na ịbụ ọgaranya ọ na ana Igbo so ihe dị n'Igbo buru ibu Ify enwere ife na-afịọ na iru akwụkwọ going back to the root ndị na-eme eze nwanyị ndị na-eme dibịa ndị na-eme ife dị iche iche nke a osokwu n'ife eji malụ ndị Igbo fasị na omenala anyị tụọ ọnụ fagọligbo onwe fa ịbịakwuo n'ọfịs m ama m na enwe freedom of speech freedom of worship but I want to tell you egbu n'onwe gị ihe ndị nna nna anyị ha mesịrị wala ọsọ na ya jee nene ndị niile agwọrọ aja ọgwụ a agwọmọgwụ abụrụ omenala anyị Igbo bụ ndị anyị ji ofufe wee malụ ife Chukwu anyị ji aba afa
enwelu chukwu anyị ma na enwe chukwu abi chukwu kachu chi nke ukwu ọ njiri mara ndị Igbo and the due na anyị amabe maka Christ then anyị na-fe efi otu asi wee ghọta Chineke ma amara wee butela anyị ozi ọma anyị wee malụ nke na chi anwa anyị na-achọ nekwa na chi anwa n'ebe ọ dị kịta nụ onye mana chee ka m gwa gị most of these people na-eme eze nwaanyị enwekwa njirimara ha ana o few kịta ka ndị mmadụ banyeweziri ya onye arụ toro n'ofe na nni zuru most of the time ndị onye tegide udo ọcha ọchabazie ye green and all that ma ọkwa na onye bigide ndụ ekwesịrị obibi dịka nwaanyị ya bifebezie ya n'oke onwe onye nwana ịmara enwe ma hukọp ụmụazị nwee hukọp ndị nne nwaanyị onye megide omekatara ife dị ụjọ ị na-eje na-agwọchata obele ị na-eje ụka mana ị na-agwọ ọgwụ n'ịgwọchata gidie emechaa ọ dịzie ka olibudego gị bụ ife mere asị gị na eze nwaanyị ama gị ofu mbọsị eze nwaanyị a ga-ekwu na o nwere ndị ya amaghọ na ọha mara ya o nwere ndị ọkpọghọ ya nwa were ihe niile obe ọwụ na onye megide ihe mejuru ike ọsị na eze nwaanyị akpọọ ya you get ihe nwa abụrụ awa omenala ọ bụrụ omenala anyị mana everybody is rushing into it mana kwa aka ndị ndụ si na mara Chineke anyị ga-adị ndụ n'aka anyị ga-afụ isi ya afụchago m ndị mmabata emecha ha mapụta ọnọdụ asị gị ihe yawu anụnwa ana m eje ka nna achị azụ na omenala ndị Igbo biko ọgwụ ego ka eji malụ ndị Igbo ejiri mara ndị Igbo manụ mme ịkwafu ọbara bụ arụ kpatalụ na onye kwafuru ọbara mgbe gboo ịgba ọsọ ọchụ 7 good years mana ụmụazị kịta ji ọsọ na-agbakwuru ọgụ mana fa mara na ọgụ bụ ọnwụ ị na-enenekwuzi ndị nne nwaanyị ndị ikenya dịka anyị ga-adụ ụmụazị si ya na ọnwụ dị n'efe a ha wee jiziere aka ha na-akwanye sisi merụ gaba ka ị ga-esi m ụdị ihe a ịpụta ị na-achọ otu ị ga-esi wee si nwa gị ya na-enekwa onye dị otu a ịpụta ị na-asị nwa gị na Okeke akpata gị ego Okafọ akpata gị ego gịnị kpatara gị nwa akara ọkpata ego ọ bụ isi one gị si ebe a pụ ịmara ife nwa ibe gị na-eme gị jee mee ancha niile abụrụ na ka anyị na-achị back to our roots nonsense. If you wan buy land with no umunna wahala or a touch of spiritual problem, I recommend Pine Leaf Estate and Properties Limited. Rutu anyị bụ egwu ịtụ Chukwu egwu. Rutu anyị bụ ịsọ nsọ. Ada eme mpụ n'ala Igbo. Ịghọtago? Mana ndị a na-eme ihe a ha na-eme eze nwaanyị abụrụ anyị nwe ya. Ọgwụ ya na-akpịa mama ịghọta. It's not our culture. Akpụrụ mmiri n'ọnụ emi ya ekwu ya ha na chi ha ma nke ha na-efe and you mustn't be as problem as long as you are alive na ndụ amadi Chukwu kere anyị okay ị ga na-enwe challenge and anytime ị nwere challenge gbakwuru Chukwu nna ọ ga-enyelụ gị aka and not each time mmadụ nwere challenge ọ sị gị na-akpọ gị oku mmụọ ka oku mmadụ agwụ mmụọ ka agwụ mmadụ ebe anwe ị na-asị Christian Chukwu na-alụ agwụ Chukwu bụ onye isi agwụ Chukwu sị na ya bụ head of principalities and powers. There's nothing God cannot do for you. I am a proud witness. Ụmụ nwaanyị si agọlisi n'ụmụ mana ọkwa onye mmiri fụrụ ọkpịa ka ọ na-eri otu a mana ma eje na bịa dibịa mmeje jewa gị ya kpọwara akpawa ị na-ele nwe nsogbu nsekpuru ana yo Chineke nna ihe ha na-agbari mmekọta nsị ha ọkwa na ụfọdụ oge achọrọ m ịdị ka Ify Obinabo onwe ndị na-awa nakọta asị m na m gwara m ebe ị na-eje nchi ọchị o nwerekwanụ ọkwa ifụrụ gold ọlaedo before chake a ga-etinye ya n'ọkụ wee nụchaa ya that is God for you a ga-etest gị ka God mara ma your faith ọ dịkwa strong ọmụma ịnọzi ka anụchaa gị ịnọdịzie na-asị
na akwụkwọ mara gị na mama ịghọta ama gị papa ịghọta ama gị nwa ịghọta ama gị no inwe challenge ije yọọ Chineke nna ịyọcha Chineke nna ime nne omelu gị amara it can take like 10 years it can take like 15 years ebe Chukwu just ka nwane your faith me the faithful God did it to me and the nwane gidie ihe m gwara Chineke then I wouldn't want to discuss that challenge here but I told God na m ga-anọ waiting for you ịchọ ka ọta isi m ya ta isi m ịchọ ka m pụta na ya but I know that you will solve this problem for me. And when God came through for me, am I the most beautiful? Am I the most intelligent? Am I the most, the smartest lady? Man, ọ bịara ebe anwa to prove to me that really, na ya bụ Chukwu na-asa ekpere, bịa ebe anwa pick him from nothing to something. At every point in time, I will always say, obugodiri some kind o mesiga ife ọ ga-eme. Ihe ahụ unu na-agbaga ụfọdụ mbịa na social media mfe ụmụazị ebe ha na-ekwu ya onwezi onye ma onye bụ onye onwezi onye ma ihe eji mara Igbo and eri a ụmụazị ji wee kwueribezi ekwueri ka nwata ga-eji pụta ifu okenye mmadụ isi ya you're stupid foolish ara gbagbuo gị si na ị na-eme content ị na-akpọli okenye maka inwere egwu Chukwu ha feel that whatever they want they can do it by themselves and for themselves maka na ha na-agwọ ọgwụ abụrụ omenala anyị o nwere one day one man meetly na social media not like talking to him but the content to create ọ sị na ya chọrọ ịkọwara ndị a na-eme yahoo ndị a na-eme na ha na-eme ihe omenala na-agwọrọ ọgwụ ego ka ya gwa ha etu esi eme ya na ụmụazị ya nwa na ị nwere ike ije asị gị na ihe a ga-eji melu gị bụ na anyị eji nwa ọfụ na nwa nwa na-ara egbukwu ya egbu like ka aka otu na-eke ya na-abịa eyewa ya ofu akụkụ otu a ebe nwa ọfụ dị ndụ etinyezi aka n'akụkụ anwa dọlụ mkpụrụ obi dọlụ umeju ya dọlụ ihe niile dị ngwongwo na ngwongwo dị nwatakịrị n'afọ nwa anwa ekubizie eweli ya gwa ọgwụ nọ nke awa na-alụ ọrụ mana gị gbakọzie onwe gị ihe bụ ụkụta azụ gị ebe e gburu ụdị nwa just ka ị nweta ego ọ bụrụ omenala anyị nke a mmadụ ime arụ kwọ nwa n'azụ imesizi idebere ụmụ gị mgbe anyị na-etote ọ bụrụkwa unu nwa na unu nwee mitigo ụwa ebe ọ chabagoro anya mgbe nke anyị ụwa achabeba ha anya aka nwere ụmụ ihe a na-ezo ezo asị na otu a itogidezie marazie nke bụ nke o nwee ebe ị ga-apụta udoke anya na mmadụ a nọrọ ebe anwa ịjụọ asị na o nwere odogwu enwere ebe anwa kwafuru ọbara mụọ na o nwere onye nwere melu nnekwu dibịa na kọmpandụ anwa ị na-anya ifu na ebe anwa gbara ọchịchị even as children anyị na-ama na ebe a gbara ọchịchị mana kịta onwe nobody cares onwere onye chọrọ ịgbasi si butebe si ribe ma ụfọdụ ndị mama onwe ndị ji aka ha je gote laptọpụ nye ụmụfa ka onye metọ dị n'isi ihe ma ọ bụrụ omenala ndị Igbo no. If you wan buy land with no umunna wahala or a touch of spiritual problem, I recommend Pine Leaf Estate and Properties Limited.